Ni kano. Ekwe ngi on nanga sim 10. Ngwe si ebe ka galon ka mba na club of tamba otu ni ebe ego. E kama kwa kedi one ka ono. O ka no 10 nwa. Oga 10,000 naira. 10,000. Eche mo abia bo chi obenete ego. Jeni che ka nene. Ha, edu kwa nwa ka iwe artificial ibu na yi. Metu da aka na ibe. Akwa nene on nene. On nene kedi ye wo one. Oga ya chassis. Chala ka na fi padded. Ina anu ya. So ọ bụ ni 10,000 naira. Ekwo ichunala ma afia. Padded na no kwa no no na asim na chassis. Ka nye one na me egwu oge. Only go over need 40 seconds. Kedi? Oga 1000 nchokwunye o shite nwu mo ebe mo be. No na nti mieli. Onwere ka nna like mielu ụmụ nwanyị. Onwere ka anyị si wecha iwe gbara aka. Kwete kene biko ka kata gali igwu kwenu ewu. Oga biko jebe customers on the way. Ino chinele ma afia. Biko. Nibe ni kwasiki asima anochine. Iyo odejetu ibe ya gabia udolo. Agbalu mo bele ọtọ. Mana nke wi kwachiche ni o ma mu iro Obia no kwala adi ni pele. O na esi no padded. Ino kwara chama nke du ime. Rafia Dennis akoni on Rafia. Imona kam kam mali enu ndebe oshina buli anu enu. Obi na gwa onwe do onye vu ya akwaka we na ebe choli. Chinde file me mi fele. O ma menye mi fele. O ma Dennis oswa na chukwu na-efe. Ị na-efe chukwu. Ke chi na ebe. Ekwensu ka ị na-efe. Ko ibe na-eme. Ọ ekwensu ka ị na-efe. Oh, nwe kwesị ka ebe palụ. Ime je mo ka nwo ndị mmachi chukwu. Nyekwo na ọ ya gbaba ya aka. Gbaba generation ya aka. Nna m nọ n'eluigwe. O ya emechu iru. Ya afia. Oswa no nne biko. Biko na anya. Na Onye jiri ego bịa ebe a ndị owu ite. Ugbu ya ba nkịtị n'eko ọdụ. Ugbu ya nkịtị bụ ọdụ akara nke obi.